Ndewonu ndị m hụrụ n'anya, ana m anabata unu niile n'Ihe TV. Aha m ka bụkwa Maazị Ifeanyi Chukwuokwu. Tata anyị na-amalite usoro nkụzi ọhụrụ dị oke mkpa n'asụsụ Igbo. Usoro a bụ nkeji asụsụ na ahịrịokwu, that is parts of speech and sentence. Ọ bụrụ na ị chọrọ ịsụ, ide ma ghọta asụsụ Igbo nke ọma, don't miss any part of this series. Tata anyị ga-aza ajụjụ: gịnị bụ nkeji asụsụ? Mgbe anyị na-asụ asụsụ, anyị na-eji okwu, mana ọ bụghị okwu niile bụ otu ihe. Ụfọdụ okwu na-agba aha mmadụ ma ọ bụ ihe, ụfọdụ na-egosi omume, ụfọdụ na-akọwa na-eme ka okwu doo anya. Ya mere eji ekewa okwu dị iche iche. Nkewa ka a na-akpọ nkeji asụsụ. Nkeji asụsụ bụ otu esi kee ma hazie okwu n'asụsụ Igbo dabere n'ọrụ ha na-arụ n'ime ahịrịokwu. Nke a pụtara na okwu ọbụla nwere ọrụ pụrụ iche ọ na-arụ n'ime ahịrịokwu. Gịnị mere o ji dị mkpa na anyị ga-amụta nkeji asụsụ? Nke mbụ, nkeji asụsụ nke ndị bekee na-akpọ parts of speech na-enyere anyị aka ide ahịrịokwu ziri ezi. Nke abụọ, ọ na-enyere anyị aka ịghọta ihe anyị na-agụ. Nkeji asụsụ na-enyere anyị aka ịsụ asụsụ Igbo na-enweghị mgbagwoju anya ọbụla. Ọ bụrụ na ị maghị nkeji asụsụ, ị gaghị aghọta etu esi wube ahịrịokwu. Biko ghọtakwa na nkeji asụsụ na nkeji okwu abụghị otu ihe. Nkeji asụsụ bụ parts of speech, nkeji okwu syllables. N'asụsụ Igbo, anyị nwere nkeji asụsụ asaa. Nke mbụ bụ aha, nke ndị bekee kpọrọ noun. Nke abụọ bụ nnọchiaha, nke ndị bekee kpọrọ pronouns. Nke atọ bụ ngwaa, nke ndị bekee kpọrọ verbs. Nke anọ bụ nkwuwa, nke ndị bekee kpọrọ adverb. Nke ise bụ nkọwaaha, nke ndị bekee kpọrọ adjectives. Nke isii bụ mbuụzọ, nke a na-akpọ preposition. Nke asaa bụ njikọ, conjunction. Ndị a niile bụ nkeji asụsụ e nwere n'asụsụ Igbo. N'usoro nkụzi a, anyị ga-amụ nkeji asụsụ a n'otu n'otu. Ugbu a, anyị chọrọ ileba anya na ndịiche dị n'etiti okwu na ahịrịokwu. We want to look at the difference between word and sentence. Okwu bụ mkpụrụ asụsụ nwere ihe ọ pụtara. Ọmụmaatụ: akwụkwọ, mma, gbaa. Ahịrịokwu bụ nchịkọta okwu zuru oke nke na-ezipụta echiche zuru oke. Ọmụmaatụ: Chinedu gụrụ akwụkwọ. Ị hụrụ ndịiche dị na ha na-abụ? Nke a pụtara na okwu bụ ihe eji ewube ahịrịokwu. N'ime vidiyo a, anyị mụtara: nke mbụ, ihe nkeji asụsụ pụtara. Nke abụọ, uru nkeji asụsụ bara. Nke atọ, anyị kpọpụtakwara nkeji asụsụ asaa anyị nwere n'asụsụ Igbo. Nke anọ, anyị leluru anya na ndịiche dị n'okwu na ahịrịokwu. Na vidiyo ọzọ na-abịa, anyị ga-enye nkụzi dị omimi banyere aha, nnọchiaha na ngwaa, that is noun, pronouns and verbs. Igbo ndị ọma m ji eme ọnụ, this is where we'll be ending this introductory part of the series. We post our videos every Tuesdays and Fridays. If this lesson helped you, please don't forget to subscribe, comment, like, share so you don't miss the next episode. I am still your host, Maazị Ifeanyi Chukwuokwu. Thank you for watching.